ihe ọ yọrọ Chineke n'okwu akwa ya. Ndị prayer line na-enye Chineke ekele maka ndị niile, ndị otu ha niile arụ adịrọ na-ayọ ọgwụgwọ n'isi ha, ka ndị niile arụ adịrọ n'isi ha gbakee were onwe ha na-agagharị. Greg na Skologa Amaka na-ayọkwa ka Chineke na-agọzi na-echekwaba nwa ha nwaanyị Onyinye Ọgamaka na ihe niile ha ma na onwe ha bụ n'obi, ka Chineke mezuoro ha ya. Ndị prayer line na-ayọ ka Chineke bụrụ onye ogbugbo ọgụ n'mkpu akwa n'isi Nnamdi Kanu na Simon Ekpa, ka Chineke were obi ebere ihe weta n'ime ha. Greg na Skologa Amaka na-asụkwa happy birthday, wee na-ayọkwa ka Chineke na-agọziwaga Helen Egbuniwe, onye nke lụtara eji were mụọ ya. Cecilia Ụfọdụ na-enye Chineke ekele maka nchekwaba ya n'isi nyanwa na onwe ya. Cecilia Ụfọdụ wee na n'isi ndị niile Ụfọdụ niile ezinụlọ ha ebe ọbụla ha nọ na, wee na-ayọkọ maka mkpụrụ obi ndị niile nwụrụ n'ezinụlọ Ụfọdụ na Okwuduba. Emma Obiora na-ayọ maka mkpụrụ obi Charles Obiora, papa ha, Christiana Obiora, Maria Obiora, Margaret Obiora na Cecilia Obiora. O si na Stella Ụfọdụ na ezinụlọ ya na-ayọ maka ezumike mkpụrụ obi Dominic Ụfọdụ, Augustine Ututo na Rita Ututo. Chigoziri Iwuchukwu na-ayọ maka mkpụrụ obi Barbara Ihenet. Angela Ọkọ na-ayọ maka ezumike mkpụrụ obi Samuel Chidebe, Ann Nọnyelu, David Ifezulike, Hyacinth Ojiako. Angela Ọkọ na-ayọkwa maka ezumike mkpụrụ obi Vincent Ọnụọra, Obiọma Ojoko na Augustine Chidebe. Ndị Hirizon na-ayọ maka ezumike mkpụrụ obi Teresa Nwosu, Ziwayo Ogunnaya na George Ọnwasanya. Bibiana Ụkatụ na-ayọ maka ezumike mkpụrụ obi Anthony Ụkatụ, Ijeọma Ejifuga, John Ejifuga na Paulina Ejifuga. Ndị Legion of Mary na St. Eugene na-ayọ maka ezumike mkpụrụ obi ndị otu ha niile Legion of Mary rapụrụ ụwa nke anụnwa. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ ọnwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu Marcellinus Mbata. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị n'okwukwe tiekọta ọnụ na ukwe. Biko gbanyekwa fonu. One, 4, 2.
ibu amata anyị gburu bịa ka dị nwere ebere ya na ịhụnanya ya si n'obi anyị wee bụpụta ya ka dị nwere Jesu Kristi na-achị eze na ndụ anyị na n'ezinụlọ anyị n'aha Jizọs Kraịst of Nazareth. Ụmụnne m, iji kwado ụmụ anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia, ngwanụnụ ka anyị kwupụta na njọ anyị ma rịọ Chineke mgbaghara ụzọ niile anyị siri mejọọ. Ekwupụta ngwa Chineke jikere inye.
ebighị ebi. Ọ sọrọ gị ime ka ihe niile ka ọ dị ọhụrụ n'ime nwa gị hụrụ n'anya, onye bụ eze nke ụwa niile. Biko were obiọma mee ka ihe niile ekere eke azọpụtagoro n'ịbụ ohu nke njọ na-esekpuru ebube eze gị, ka ha na-eto gị akwụsịghị akwụsị site na dị inwe naanị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ abụọ nke Samuel. Agbụrụ niile nke Izrel bịakwutere David na Hebron sị ya, lee, anyị na gị bụ otu ahụ n'ọbara. N'ụbọchị ndị gara aga, mgbe Sọl bụrụ eze anyị, ọ bụ gị duru ndị Izrel n'agha mmeri niile ha lụrụ. Di nwannu gwakwara gị sị, gị ga-abụ onye nche ndị nke mbụ Izrel. Ị ga-abụ onye ndu ndị Izrel. Ya mere, ndị okenye Izrel ji bịakwute David na Hebron. Ha na eze David wee gbaa ndụ na Hebron n'ihu nke di nwannu. Ha wee chie David eze Izrel site n'ite ya okwu nke osisi. Abụ ọma na azịza ya, ihe anyị ga-aza bụ, aṅụrịrị m ọṅụ mgbe m nụrụ ha kwuru sị ka anyị gaa n'ụlọ Chineke. ewukọtara ọnụ
ndị asọ degara ndị Kolosi, were na ọṅụ na-ekele nna anyị onye mere ka unu kwụsị isoro keta oke ahụ akwadebere ndị nsọ n'alaeze nke ihe. O dupụtara anyị n'ike nke ọchịchịrị wee kpọbata anyị n'alaeze nke nwa ya ọ hụrụ n'anya, onye anyị si n'aka ya nweta mgbapụta, nke pụtara na agbaghara anyị njọ anyị. Kristi bụ oyiyi nke Chineke ahụ anaghị ahụ anya, bụrụkwa onye mbụ a mụrụ n'ihe dum ekere eke, n'ihi na n'ime ya ka ekere ihe niile, ma nke dị n'eluigwe ma nke dị n'ụwa, ma ihe a pụrụ ịhụ anya ma nke a na-apụghị ịhụ anya, ma ike dị n'oche eze ma nke dị n'ọchịchị, ma ike mmụọ na nke mmadụ, ma ike eji atụ ihe a ga-eme eme ma nke eji atụ ihe a na-agaghị eme eme, ma ike ukwu ma ike nta. E sitere na ya ka ihe dum, ọ bụkwa ya ka ekere ihe dum. Ọ dịghị tupu eke ihe ọbụla, ọ bụkwa na ya ka ihe niile jikọrọ ọnụ bụrụ otu. Nzukọ ahụ bụ ya onwe ya bụkwa isi nke nzukọ. Ebe ọ bụ isi mbido, ya onwe ya bụkwa mgbe e siri na ndị nwụrụ anwụ wee mụọ, ka o wee bụrụ onye bụ ụzọ n'ụzọ ọbụla. Maka na Chineke chọrọ ka izu oke niile zuo oke n'ime ya, chọkwa ka ọ bụrụ site na ya, na maka na ya ka ejiri kpee udo dị n'agbata ya bụ Chineke na ihe dum o kere eke. Ọ bụ ọnwụ ọ nwụrụ n'elu obe ka o jiri mee ka udo na-agbata ihe dị n'eluigwe na ihe niile dị n'ụwa. Okwu nke ose n'ụwa. Hallelujah, hallelujah, hallelujah.
nsọ nke nnukwu dere. Igwe mmadụ guzoro ebe ahụ na-ekiri ihe na-aga, ma ndị isi ala ji Jesu na-eme ihe ọchị na-asị, ọ zọpụtara ndị ọzọ, ya bụ Mesaya, onye ahụ Chineke họpụtara chi echichi, ya zọpụta n'onwe ya. Ndị agha sokwa were Jesu na-eme ihe ọchị. Ha gụrụ, ha bịa chee mmanya vaịn gbara ụka n'ihu ya sị, ọ bụrụ na ị bụ eze ndị Juu, zọpụta onwe gị. Ma ihe ndekwasị edere n'elu obe n'isi Jesu na-akọwa sị, onye a bụ eze ndị Juu. Otu n'ime ndị abalị dị egwu abụọ akpọgidere ya na ha sokwa na-ekwu Jesu sị, ọ bụ gị bụ Kristi ahụ, ka ọ bụ na ebughị ya? Zọpụta n'onwe gị na anyị. Ma onye nke ọzọ bara ya mba sị, gịnị mere ị dịghị atụ egwu ọbụna Chineke? Ị dịghị atụ ọbụna Chineke egwu? Ịhụghị na ahọpụtara anyị na ya ikpe ọnwụ. N'eziokwu, ikpe a mara anyị ziri ezi, n'ihi na anyị na-anata ụgwọ kwesịrị ihe anyị mere, ma nwoke a emeghị ihe ọjọọ ọbụla. Mgbe ahụ ka ọ sịrị, Jesu, chetakwa m mgbe ị ga-abanye n'alaeze gị. Jesu kwụsị ya, ana m agwa gị eziokwu, taa ga-eso m anọ n'ogige ahụ ya. Ozi ọma goseburu ụwa. Ncheta na mmemme dịkwana Jesu Kristi eze ụwa niile, bụrụkwa Sọnde ikpeazụ dịka nzukọ si akọ afọ ya, dịka the last Sunday. Anyị nọrọ Chineke Amen and amen. Obiọma dị gị taa na isiri na first Sunday of Advent. Gị na Chineke kwụrụ ruo the last Sunday of this liturgical year. Ọ bụrụ na obiọma dị gị kwụrụ n'ụkwụ gị abụọ. Achọrọ m ka mara Chineke egwu maka na o mere ihe eji agba ya dike n'ala. Amen and amen. Imela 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 Chineke imela
Sunday na-abịa abịa bụ first Sunday of Advent. Anyị bido afọ ọhụrụ. Ekele dịrị Chukwu onye siri n'isi mbido wee durute anyị to the last Sunday of the year in the church's liturgical year. Ọ bụrụ na mụ na gị chere echiche azụ, you can see we have gone a long way with God and in God. Ọ bụrụ na ị nụrụ Christ the King afọ gara aga, nụkwa ya ugbu a, ọ pụtara na ịgba n'otu afọ kọrọ Chineke. Anyị na-arịọ onye ahụ durukọrọ anyị ugbu a, ya durukwa anyị n'afọ na-abịa abịa n'aha Jizọs. Mana otu ihe ntụm akpa anyị, ọwụ anyị niile ga-eri. Hụ na mara, ọwụ anyị niile nọ nga ga-eru Christ the King the next year. Ọ nwere ike ọbụrụ nwere ike ọbụrụ ọ ga-abụ ekpere echi. Mgbe ọbụla a na-ekwu okwu onye eze, mgbe ọbụla a sị na mmadụ bụ onye eze, dịka anyị bụ mmadụ na omenala anyị n'ala Igbo na ndị eze ndị agarala na be ha nakwa ndị a mụrụ na onyonyo telivishọn, o nwere ihe ndị na-abata anyị n'isi. Asị na onye abụ onye eze, o nwere ihe ndị na-abata anyị n'isi gbasara onye ahụ na ndụ ya. Nke mbụ, na mmadụ bụ onye eze, ihe mbụ na-abata anyị n'isi bụ na ọ ga-ebu oche eze, nwe okpu eze, nwe mkpara ndị eze, the throne, the scepter, and the crown. Nke abụọ na-abata n'isi anyị bụ na onye a ga-eyi akwa ndị eze, the regalia of the king. O nwere kọleji adị. Ọtụtụ n'ime anyị na-ele Nigerian movies, ị na-ahụkwa the replica of ihe ndị ahụ anyị nwere na be anyị. Onye ọbụla asị na ọ bụ onye eze, o nwere otu akwa ha na-adị. Ọ na-mgbe ọbụla e nwere ihe na-akwụkwọ ya otu na ya, o nwere ka esi akwa ya nwee ka ọ na-adị. Nke atọ, mgbe ọbụla e kwuru okwu onye eze, a na-ajụ ma ọ bụ ihe o mere inherit ka ọ bụ ndị obodo ha họrọ ya. Na mmadụ bụrụ eze, o nwere ike bụrụ nke o mere inherit, mebie nna ya bụ eze, ya bịa bụrụ eze, ma ọ bụkwanụ na abara n'ime obodo asị oke ka ahọta onye ga-abụ eze, ya bụrụ na ndị mmadụ họpụtara onye eze ka ọ bụrụ ha eze. Nke ọzọ na-abata anyị n'isi abụ mgbe ọbụla ekwuru okwu onye eze, anyị na-eche n'isi anyị na ịbata n'obi onye eze na a ga-enwe ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke ndị na-agba odibo na be eze. When you come into the throne of the king, there are maidens that are courtiers there, na-agba odibo, na-agbara eze odibo, na-agbara nwa eze odibo. Otu ahụ ka ọ na-esi adị na be anyị. Mgbe ọbụla a na-ekwukwo okwu onye eze, otu ihe na-abata ha anyị n'isi abụrụ eze n'iwu. Eze kwuo okwu, it is a law, it's a decree, and onye ọbụla agbagharịrị okwu eze, a na-enwe nha a na-etinyedebe onye ahụ penalty na ịgbaghara okwu onye eze. Because onye eze kwuo okwu, ọ na-adị ka iwu n'ime obodo ya. Ọtụtụ mgbe anyị chee echiche, mgbe ọbụla a sịrị anyị na onye a bụ onye eze, ihe a bụ ihe ndị na-abata anyị n'isi. Ka e kwuru taa na anyị nwe anyị Jesu Kristi bụ eze nke ụwa niile, o nwekwara ike bụrụ ihe ndị a bụ ihe na ndị na-abata anyị n'isi. Mana achọrọ m iji ohere a mee ka anyị mara na mgbe a sịrị na anyị nwe anyị Jesu Kristi bụ eze, eze ke ya dị iche na ihe ndị ahụ anyị bụ n'isi. Nke mbụ, gị na-ekwu okwu oche eze, na-ekwu okwu okpu eze, na-ekwu okwu mkpara onye eze, nke gị nwere anyị Jesu Kristi dị different from ihe niile anyị ma gbasara ha. Lee na ebe ahụ, he is the king that reigns from the cross. Ihe ahụ bụ oche eze ya. Eleghị bụ okpu eze ya, okpu okwu ahụ okpu n'isi. Eleghị bụ mkpara eze ya, mgbe ọbụla ọ hụrụ ya, ọ na-eji mkpara the good shepherd. He is a different king altogether. Different from everything we ever know of kings.
because he is a king with a difference. Nke abụọ, mgbe anyị na-ekwu okwu akwa ndị eze na-eyi, nke ya dị iche, maka na gịnị akwa o yiri mgbe ọ nọ n'ụwa were na-agagharị ọ dị akwa ndị ahụ the common citizens na-eyi, the poor of the poorest yi, ọ bụ ụdị akwa ahụ ka ndị nwere anyị Jesu Kristi yi were na-agagharị. Ọ bụghị ahụ na ọma nsụtali akwa ahụ anyị ji mara ndị eze. 2 Corinthians chapter 8 verse 9 si anyị that Jesus Christ was rich, but for your sake and for my sake he became poor. Ọwa akwa ahụ ka o yi were rụọ ihe niile ọrụ. Ịgụ na akwa ahụ o yi n'onwe ya, mgbe a na-akpọpụ ya n'elu obe, atọpụrụ ya akwa ahụ. Mana otu ihe na-agbanwoju m anya, mebi ndị ahụ n'onwe ya na-azụ ụzọ akwa ahụ, o nwere ike nwee ihe na-ekpuchi ha ịzụ ụzọ akwa na mgbe e yipụrụ ya akwa ahụ, ndị agha anọ, the high and the mighty, a na-azụ ụzọ onye ga-ewe akwa ya, a common criminal. Gịnị na ha were nyata ya na dustbin, ha na-atụ okwe ihe onye akwa adaba. Kedu why? Because o nwere ihe dị na akwa nke anya dị ọzọ na-ahụ maka onye yiri akwa ahụ. Gịnị mere ha zọpụ akwa ndị o mepere bụ aha kpọdụrụ ha na Jesu Kristi, ya bụrụ naanị akwa Jesu Kristi ka ha na-azọ na-atụ the dice ele onye ọ ga-amara ka ọ chịrị ya. Mana ile akwa ahụ o yi, it does not have the regardless, let me use that word, akwa ndị eze na-eyi, it's just a common cloth o yiri. Nke a napụrụ ya mgbe ọ gburu ya n'elu obe iji gosi anyị he is a king with a difference. Nke atọ, a sị na onye na-abụ eze, aga na nna gị bụ eze, ị meghị inherit, ma ọ bụ na a bịara họrọ ga-ahọrọ ị bịa bụrụ eze. Mana nke dị nwe na Jesu Kristi, o meghị inherit. He was born to be a king. He was born to be king. Ọ bụrụ na ije ntị mgbe ya na Pilate na-akparịta ụka, Pilate ajụọ ya, ị bụ eze? Ọ sị, yes, for this reason I was born. Ọ bụ n'ihi ya ka e kwuru m ọnwụ. Mgbe ndị ahụ bịara ileta nwa amụrụ ọhụrụ na Matthew chapter 2 verse 2 bịarutere, ihe ha na-ajụ bụ olee nwa ahụ a mụrụ, nwa eze ndị Juu ahụ a mụrụ, elee ebe a mụrụ ya? Because he was born to be a king, and not like the first reading. Ebe ha gara meet David, ka e were mmanya wụọ ya n'isi ka ọ bụrụ eze ha. Ndị mmadụ eche ka ha họrọ David ka ọ bụrụ eze ha. Ọ bụrụ taa ka dị nwe na Jesu Kristi siri bụrụ eze. A mụrụ ya ka ọ bụrụ eze. He was born into kingship. He was born a king. That is a difference. Instead of ịbịa n'obi eze, a na-ahụ ụmụ agbọghọbịa ma ọ bụ ụmụ okorobịa ndị na-agba odibo. Ọ bụrụ na ịtụọ ndụ nke dị nwa na Jesu Kristi na Matthew chapter 20 verse 28, ọ sị, I came not to be served but to serve. Abịaghị m ka a gbara m odibo, kama ka m gbaa odibo were ndụ m nye maka nsọpụta nke mmadụ niile. Ike na iwepụta ụkwụ ya ka a saa ya na ọmụmụ ya bụ onye jiri aka ya were na-asụ n'odibo ya ụkwụ. Ọrụ na ịkọ Oziọma John chapter 13 from verse 14 to 15. Mgbe ụmụ odibo mgbe ụmụazị ya jụrụ, ọ sịrị ha mba, achọrọ m ịkụziri ụmụ ụlọ ghọta na onye eze na onye isi kwesịrị ịbụ onye na-agba odibo, ọ bụghị onye a na-agbara odibo. That is a king with a difference. Ọ bụrụzie na na-enye anya na ihe gbasara ndị ezi inye iwu, ndị ezi inye iwu ya bụrụ iwu n'obodo ọbụla ha nọ, onye ọbụla dara iwu onye eze ha na-abịakwute ya. Ọ bụrụ taa ka dị nwa na Jesu Kristi dị. Lee n'ụbọchị taa, otu n'ime onye omekome ahụ kpọgburu ha na Jesu n'ebe ahụ na-akparị ya. Ọ bụrụ na ọ bụrụ ezi ndị eze nke ụwa, onye ahụ kparịga ya, o nwere ike prison na Nnamdi Kanu na ọ ga-awụ dọpụ fọ onye ahụ na-akparị eze. Mana dị nwa na Jesu Kristi, adị m sure na mgbe ahụ onye nwụrụ ala ahụ na-akparị ya, ọ
ọ sịrị n'obi ya nna gbaghara ya n'ihi na ọ maghị ihe ọ na-eme. Ọ bụ onye eze ji ebere na mgbaghara njọ were na-ezute ndị ọ na-achị. Onye ihe mere ihe ndị a anyị kwesịrị, ọ bụrụ na ihe anya ihe ndị anyị ma gbasara eze anyị na eze a anyị na-eri oriri ya taa bụ ji nwa anyị Jesu Kristi, na o nwere ndị iche dị na maka na ihe ọ bịara ime dị iche na ihe ndị ọzọ dịrị chi eze. Ọ bịara ịbụrụ anyị eze ka o nwee ike zọpụta anyị, ọ bụghị igbu anyị egbu. Ọ bịara ịbụrụ anyị eze ka o nwee ike zọpụta anyị, ọ bụghị ịma anyị ikpe. Ọ bịara ịbụrụ anyị eze ka o nwee ike zọpụta anyị, ọ bụghị iburu ibu ahụ were bukwasị anyị. Ọ bịara ịbụrụ anyị eze dịka nna ọlụlụ nke abụọ siri kwuo, ka o si na ọchịchịrị were bụbata anyị n'ihe. Ọ bịara ịbụrụ anyị eze ka o nwee ike mezie agbata anyị na Chineke site n'ọbara ọ gbara n'elu obe. Ọ bụ eze anyị, bụrụkwa onye nzọpụta anyị. A na-adọrọ na gị na-abụ aka na ntị taa, na-atụziri anyị aka. Ọ bụrụ na mụ na gị chọkwara iso n'ime alaeze nke gị nwe na Jesu Kristi na-ehibe, anyị ga-agba mbọ wee dị iche n'ebe ndị ọzọ dị. Oge ahụ gị nwe na Jesu Kristi siri dị iche n'ebe ndị ọzọ dị. Lee na anya n'ozi ọma, ndị agha na ndị isi na otu onye nwere omekome akparịta dị nwe na Jesu Kristi, ha nwere otu ihe n'isi ha, otu nghọta ka ha nwere n'isi ha. Ọ bụ gịnị? Ọ bụrụ na ịbụ eze, zọpụta onwe gị, zọpụtakwana anyị. Ọ bụ ihe nọ ha n'isi. Ndị ime obodo, otu ihe a ka ha kwuru. Ndị agha, otu ihe a ka ha kwuru. Nwa omekome a kparịta dị nwe na Jesu Kristi, otu ihe ahụ ka o kwuru. Mana otu onye ahụ bidoro gagawa different from ndị ọzọ, bịa sị ya, olee ihe ị na-akparị ya? Ntaramahụhụ e nyere ya bụ nke e nyere anyị, mana ihe anyị metere ka anyị na-ata ahụhụ ya. Nwoke a enweghị ihe o mere. Onye nwe anyị, mgbe ị bara n'ala eze gị, cheta di nwe na Jesu Kristi akpụgharịa lee ya anya sị, taa ka mụ na gị ga-anọ na paradaịs. Ọtụtụ mgbe anyị chere na ọ bụ iso ụzọ ahụ ndị ọzọ na-aga wee ebe anyị ga-esi enweta ihe nrita. Sometimes it's very, very important to be different in the right way. N'ụzọ eziokwu, ọtụtụ mgbe ndị mmadụ achọrọ eziokwu, ọtụtụ mgbe ndị mmadụ achọrọ ihe. Ị ga-esoro ha n'ihi na ọ bụ majority carry the vote. Majority does not always carry the vote. Ọtụtụ mgbe ị ga-agba mbọ n'ezie anya mara ebe ị ga-esoro were nwee ndụ. Nwa ụra ada pụtara Jesu Kristi bịara mara ebe ọ ga-esoro were nwee ndụ ozugbo dịka anyị na-eri oriri aka a na-arụtara anyị aka. Mana onye ị na-eso esopụrụ the crowd, ha edubaghị n'ọkụ ala mmụọ. Soro onye ahụ mara ụzọ ndị nwe na Jesu Kristi ka o si n'ọchịchịrị nke ọnwụ n'ọchịchịrị nke ọchịchịrị niile were kpọbata anyị n'ihe nke ahụ Chineke gwara anyị na nkwa. Ọ bụrụ na anyị soro onye ohi amaara ihe wee kpọpụta ya n'etiti ndị mmadụ, wee soro ụzọ nke ya, ọ ga-anapụta anyị ma nye anyị ihe ahụ ka anyị na-ele anya ya. Di nwe na Jesu Kristi na-akpọ anyị okwu taa. Ọ bụ eziokwu na ndị mmadụ na-ebi ndụ ụka ha anyị siri chee, ka anyị na-etinye anya mara nke Chineke chọrọ, mara nke di nwe na Jesu Kristi kwuru bịa, ha enwe ike soro ya ka ọ dịrị anyị mma. Dịka anyị na-eri oriri ya taa, eze nke ụwa niile, ka m jụọ onwe m ajụjụ, ka m jụọ onwe gị ajụjụ. Ọ bụ eze gị? Ọ bụrụ na ọ bụ eze gị, ị na-ekwupụta ya otu a nwa okorobịa siri kwupụta ya taa? Ọ sị ndị niile na-ekwupụta ya n'ihu ndị mmadụ na ya ga-ekwupụta ha n'ihu nna ya nọ n'eluigwe. Ka anyị rịọ ya ka onye anyị amara n'ike, ka anyị ga-eji soro eziokwu ya, ka anyị ga-eji soro ihe ya, ka anyị ga-eji kwupụta ya n'etiti ndị mmadụ, ka nzọpụta ya dịka eze anyị were rute anyị aka. Udo dịrị ụlọ. Ekwensu Chineke. Yeah.
ekwekwelụ ka anyị rịọ ọnọdụ inwe na Jesu Kristi eze anyị ka onye anyị amara na nkwudosi ike nke anyị ga-eji were kwupụta aha ya n'etiti ụmụ mmadụ ghara iso ndị na-eme ya akaja n'ụzọ niile.
anyị chee ha n'ihu Chineke ugbu a. Anyị arịọ enyemaka ebere nke nna anyị ji nsọpụ Virgin Maria site n'ikwe Mary, Mary. Site n'okwukwe anyị nwere n'ebe ọ nọ, mezuru anyị ebumnobi ọma anyị site n'aha Jesu Kristi onye nwe anyị. 1, 2, 3. Hymn 1, 2, 3.
nọnyere unu. Welitenu obi unu elu. Anyị nyenụ gị mmanụ Chukwu anyị ekele. Kwesịrị ezi bụrụkwa eziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị. Anyị na-enye gị ekele oge niile n'ebe niile n'ime mmụọ na dị nsọ. Chineke dị ike niile onye dị ụwa tụ ụwa. Iterezi otu nwa gị dị nwa anyị Jesu Kristi, ụkọchukwu dị ebighị ebi na eze nke ụwa niile, mmanụ ọṅụ ka ọ ga-abụ o were onwe ya na-achụ àjà na-ebu àjà nke obe. Anyị enweghị atụtụ na-eweta udo. O mejupụtara ihe omimi nke nzọpụta mmadụ mgbe e wetachara ihe niile ekere eke n'okpuru ya. Ọ ga-amanyere ebube eze gị na-enweghị atụ alaeze dị ọkụ zuru ụwa niile, nke bụ alaeze nke eziokwu na ndụ, alaeze nke ịdị nsọ na amara, alaeze nke ime nkwụmọtọ, ịhụnanya na udo. N'ihi nke anyị na-eso ndị nsọ na ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma na okpukpe eze na ike ọchịchị nakwa igwe ndị agha niile nke eluigwe na-ekwu ukwu otito gị akwụsịghị akwụsị na-ekwe. Jesu Kristi
Kristi onye mgbe o kwetere ka edunye na mmụọ ọnwụ wee achịcha nyekwa gị ka ọ na-enye gị ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị naranụ nke a rienụ ya ọnụ niile nke a bụ ahụ nke a ga-edoro nye maka ụlọ. Otu ahụ ka o siri mee mgbe e richara nri anyasị o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị naranụ nke ya ka ọnụ ya ọnụ niile nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi ime n'ime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke m. Anyị lụta n'ije omimi nke okpukpe anyị na-ebu ụwa. Dịkwenụ cheta nzukọ gị gbasara ụwa niile mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Leo na bishọp anyị Gomez na ndị echiri echi niile. Chetakwazị dịrị nchekwa nke ndị dị n'ọrụ ahụhụ onye bịara kpọkọta na ndị ọzọ dị n'ọrụ ihe nke anyị na-emere anyị niile ka anyị si ejibara ya ndị ọzọ na-engeju for several years of the Indian household. I mean, secret in the region came more to definitely and so many Turkey group that sitting at Jersey, Christian market. Yeni kereke na Yesu ya bụ Kristi na esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye Chukwu na ike niile nsọpụrụ na ọchịchọ niile site n'ụwa tupu ụwa niile.
Jesu Kristi. Onye nwanyị Jesu Kristi ịkwara ndị apọstọl gị dịka nna hapụrụ unu n'oge nka na-enye unu elekwala anya na njọ anyị ga kama lekwasị anya n'okpukpe nke nzukọ gị nye njudo na ịdịkọ n'otu uche gị siri chọọ ịbụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi.
Number 92. Yeah.
anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, inye na anyị nri nke ndụ ebighị ebi, anyị na-aṅụrị iso iwu Kristi onye bụ eze nke ụwa niile. Biko mee ka anyị sorokwa binyere ya na aṅụrị ebighị ebi n'ala eze eluigwe site na Kristi onye nwe anyị. Kịta ndị ushers anyị na-ayọ ka ha gagharịa. Anyị nwere second collection ka ha kee envelopes. Second collection maka Catholic campaign for human development. Ka ha kee ya ọsịsọ. A na-agagharị iwe n'aka ka ị nweta envelope nke gị. Ọ bụrụ na gị adịghị nkwadebe tata, i werekwe ya, ị nwere ike were ya na wetakwa ya n'izu ụka anyị nọ n'ime ma ụbọchị ụka, ma ha ga-akọletikwa ya ma ọ bụrụ na emechaa kịta. Ka ha na-aga n'iru, a ga-ama ọkwa gaba. Ụbọchị Thursday, November 27 bụ Thanksgiving. A ga-enwesa ofumasị ebe a. Ọ ga-abụ na 8 a.m. 8 nke ụtụtụ ka ọ ga-abụ. Ndị lectors a na-ama ọkwa eri oge. Nzukọ unu bụ tata ma agbasa ebe ndị kwaya na-anọ. Ndị niile na-agụ ihe n'ụlọ ụka, asị m lotara unu no exception. Onye ọbụla na-agụ ihe ka chọrọ iso, unu ya enwe nzukọ ma agbasaa. Ebe unu ga-anọ bụ n'ebe ndị kwaya nọ kịta. Ndị altar servers anyị na-elotakwa your practice. You have your practice after this mass. Nwere nne na nna unu ga-enwekwa obere nzukọ, emesịa ya enwemezie the practice. Anyị na-ayọkwa nne na nna ndị a ka unu nwee ndidi ka ụmụ unu ka ha mechaa ihe ha ya eme. Nwekwa ndị ọfụ unu esonyekwa. Veronica Obialọ, Eukeria na Aloysius Udeze na Edith Eze na-ekene anyị niile nke ka nke ka anyị si wee nọnyelụ ha ụbọchị Fraịde akara ụka maka mama ndị anụnwa Victoria, Eukeria and Edith. Ha sị ka anyị kene unu na ọgọ ha nwoke bụ Aloy n'ụzọ abụ n'ụzọ unu si wee metụtalụ ha, na ha na-ekene unu ka Chineke kwụghachi unu ụgwọ mmaji mmaji. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe ha kwụrụ ọtọ. If today is the first time you are here worshiping with us, please may you stand to be recognized. Anyị nwere ndị ọfụ, any first time worshipers? Okay, ka anyị na-ene anya. Okpokoro sista nọ n'azụ. Anyị na-ekene ihe. Dalo, anytime you are around, please come back to worship with us.
Thank you. I wee na-ekenekwa ndị fada kala anyị ụka tata nke izi anyị na-ekele Fada Anthony Ume. Ihe nji ekene anyị ji ekenekwa ya ọ bụ na anyị lote ọ bụ one of the big composers Catholic Church nwere n'ala Igbo. Ndị kwaya unu lote n'arọ one gara aga mgbe ọ bịara ọ kpakwa m organ akwụkwọ ukwe and so on. And ọ bụ na unu n'anya ukwe ikpeazụ anyị kwere mgbe anyị bidoro ihe o nwere ka o si wee kwe n'isi ahụ ọ na-ekwe ewu ọ bụghị the original composition anyị tinyere nke anyị modify ya fada ihe mere ya. anyị wee na-ekenekwa ụkọchukwu Henry Anyabuike. ọ bụ ndị be anyị asị gị no Holy Ghost Father, so CSASP ọ bụ na be anyị ha na-ebido n'ihi ala ya ọ ndị otu fa. anyị na-ekene gị Fada, wee na-ekenekwa ụkọchukwu kala anyị ụka tata Marcellinus Mbata. o kwuchara okwuchukwu tata mụasị ya nke a ịkwadoro ya akwado. Daalụ. Daalụnụ. Ekele m mmadụ niile na wish all of us a happy Thanksgiving week. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna, na Nwa, na Mmụọ Nsọ. Mmiri sọgbusigo ka anyị lawa n'udo.